abịala ọzọ n'ụbọchị taa na isi mbido telivishọn ya ebe ihe niile na-eme n'oge aṅụrị mana oge aka na-eje wetara unu ọtụtụ ndị agha akpọ unu obi aṅụrị ya ụgwọ n'ụbọchị taa wụ mgbe m na-ewetara unu gịnị ka o si agagasị na ndụ ndị ama ama asịrị ndị ahụ obere asịrị ndị ahụ napụtasị n'ihu ọhanta akụkọ na social platforms ndị ọzọ dị iche iche ya maka m na-adị ewetara unu ya n'ụbọchị taa mụ unu na-akparị ya ma gwụkwụnụ ka o si agagasị na ndụ ndị ama ama dị iche iche echefukwala na ọ n'isi mbido telivishọn ka ka nọ ya ebe ihe niile na-eme echezokwala na ọmụ abụ naanị m bụ maazị Edom Ikechukwu Samuel ya ka aka jiri akpọfege m ofe mee Usain Bolt n'ụbọchị taa akụkọ ndị m ji bịa pụrụ iche maka na ọtụtụ ihe emeela oke gara na ndụ ndị ama ama dị iche iche ọ bụghị ha niile ka anyị ga-akọwapụta n'ụbọchị taa ewekwa ndị anyị ga-akọ hapụrụ ha akwa ibe ya o rukwa echi ma nwanne echi anyị akọtapụ ya maka na ịma na abịa na ndị ama ama dị iche iche ọtụtụ ihe na-agabiga na ndụ ha ịkọ nke a echi ọzọ apụtakwa nwanne echi ọzọ apụta otu aka ọ na-esi eme na-aga echefukwara na ọnwụ na ị chọrọ isoro anyị na webụsaịtị anyị ị ga-aga na www.isimbido.tv ị chọrọ isoro anyị na other social media platforms ị ga-enweta anyị na @isimbidotv na Facebook, Twitter nakwa Instagram ya na akụrụ ọnụ ka m kọpụta akụkọ kembụ m ji bịa n'ụbọchị taa ọwa akụkọ ọpụrụ iche n'ibe ya ka awa akụkọ na-agagasị n'ọha nta akụkọ gbasara ex housemate na BBN ya Big Brother Naija winde ahụ natara ozi na ha chọrọ ime gịnị ịgba akwụkwọ ya onye a na-akpọ Teddy na Bambam mụ onwe m ana m enweta obi aṅụrị na ihe gbasara Big Brother Naija maka na ọtụtụ ndị mmadụ akọwapụtala ihe mere ga-eji mechie ya n'obodo anyị maka na a na-asị na a na-aghọta obere agwa ọjọọ ndị ka a na-akpagasị na ya bụ ihe emume mana ya bụ ihe emume ahọpụtakwala ihe dị mma ya wụ nke agbamakwụkwọ nke ga-abịa n'aka Teddy na Bambam mana mgbe ha nọ na ya bụ Big Brother House ọtụtụ akụkọ ka a na-anụ nke na-agagasị na ndụ ha dị iche iche mana dịka o si bụ ihe niile ezoro ezo apụtala ihe ndị ahụ wụzi illegal abịara wụrụ legal unu mana dịka o si wụrụ na ihe ezoro ezo awụzila ihe pụtara ihe ya dịka a na-anọta akụkọ na Teddy na onye na Bambam gara ime ihe a na-akpọ ịgba akwụkwọ obere oge ka a ga-aghọta ihe gbasara ịgba akwụkwọ ya wụrụ ka o si dị akụkọ ọzọ nke anyị nwetara n'ụbọchị taa wụ nke na-abịa n'ihu nta akụkọ gbasara ịma na-abịa na agwa a sị na n'obodo anyị bụ Naijiria na agwa wụ ihe a na-epu ụzọ ene ịgara ụlọ ma ịgara vileji ndị nne na nna ịgafe onye nne ma onye ka ị tọrọ gị ma ikele ya ewere ka o si adị ajụjụ nke m na-ajụ n'ụbọchị taa oke m si bịa n'ụbọchị taa gbasara enye gị 15,000 ya 15,000 naira gịnị ka ị ga-eji ya mee dịka nwa akwụkwọ ama m na ajụjụ a gbara agharị ị nwere akwụkwọ ị ga-azụ ị nwere nri ị ga-eri ị nwere efe ị ga-azụ ị nwere ọtụtụ ihe ndị dị iche iche nke ị ga-eme kedu ka ị ga-esi mee gịnị were ego a mee ka o zuora gị maka na ọtụtụ ndị mmadụ owe otu mgbe anyị nọ n'akwụkwọ o were otu nwa akwụkwọ mgbe ahụ naanị akpụkpọ ụkwụ ọ na-eyi bụ 1,030 ya fọzi nke a na-etinye n'ọnụ ịhụ ya nga ọ na-ajọrọ nwa anụ ọkụkọ ya nga ya dịka gịnị ya dịka efe enyinye gị mana ọtụtụ akụkọ ka m ji bịa n'ụbọchị taa dịka m si kwuo na akụkọ gbasara ndị ama ama mana ihe m ji ajụjụ ahụ gịnị ka ị zitere ya ozi na social media platform anyị gwa anyị na enye gị 15,000 lekwa ihe ị ga-eji eme anyị alaghachitakwala azụ ọ ka bụkwa n'oge aṅụrị na isi mbido telivishọn ya ebe ihe niile na-eme dịka o si dị m ugbu ọ bụrụ na ị na-abata ugbu a ọ wụ ụbọchị aka na-eje wetara gị ọtụtụ akụkọ ndị ahụ dịka o si agagasị na ndụ ndị ama ama dị iche iche ndị Igbo kpere ya asịrị ka mụ na unu kọwaa gbarịa asịrị akwụkwọ ịhụ m n'ụzọ gị si m onye asịrị ndị isi mbido telivishọn mụ na gị enwekwa nsogbu mana asịrị ịka asịrị bụ na ndụ ndị ama ama wunye nwa ọrụ m ị na-akpọpụta ihe ndị ahụ zoro ezo otu ahụ ha na-esi ebi ndụ zoro ezo a na-akpọpụta ya mana ọwụ na anyị na-adị eme gịnị enyochakwa ụfọdụ ya akwụkwa ihe gbara na ọha nta akụkọ dị iche iche dịka a na-agụpụta echefukwara na ụfọdụ ya na-abụ eziokwu maka na a na-adị ebukwa ha ebubo ụgha ụfọdụ na ha na-eji edepụta ihe ndị a na ọha nta akụkọ iji mee ka gịnị ka aha ha ghara ịla akụkọ nke nọ n'ụbọchị taa wụ akụkọ na-asụ wuruwuru wara tụmadị n'obodo Lagos
gịnị otu onye na-akụ egwu ka akpọrọ Tekno ya wụ esogharị ya n'okwu ndị bekee ajọ gị how you Tekno ọ mere gịnị ọ pụtara ka a na-anọta na ya na ụmụ nwaanyị ndị na-akpara ya semi ọtọ ha yichaghị akwa pụta na ọha na public of igwe mmadụ pụta n'ebe igwe mmadụ nọ mena gịnị na-agba egwu. Ụfọdụ ndị mmadụ tụrụ nke aka ọjọọ ọhịa m ji hụ obodo anyị bụ Naijiria n'anya maka na ọtụtụ ahụ ihe ọjọọ anyị na-adị ekwu nke na-adị mma anyị adị ekwu nke dịkwanụ mma ị ga-ahụ ndị obodo anyị Naijiria anyị apụta mee gịnị sonye sọpọtụ ya mana nke agwa Tekno kpara abụghị nke ziri ezi mana ka ọ na-ahụta ọha nta akụkọ dịka ya nwa mmadụ pụtara bịa ya ayụyọ si mee gịnị na-agbaghara ya ọtụtụ ihe ndị a dịka m si ekwu na ụfọdụ ndị ama ama dị iche iche na-abịa eme ihe a ka eme gịnị ka aha ha ghara ịpụ ka aha ha ghara ịda anyị ma akụgide egwu a ya dịzie ka a na-anụzi egwu gị chofu ihe ị ga-eme ka aha gị nwee ike gbaa na ọha nta akụkọ. Tekno ya wụ echefukwala Tekno ọtụtụ egwu nke ọ kọpụtarala egwu nke ọ kọpụtarala wụ ọtụtụ ndị obodo anyị Naijiria na-asị nwa amadi agbalịrị n'egwu a ọfụma nke ọ kpọrọ rara egwu nke ọkpọwa kọpụtakwara na wuru ewu eji mara Tekno ọfụma ị ga-echeta Holiday nke ya na Davido nọ n'ime tupu ya eme gịnị ya akọpụtakwa nke ọ kpọrọ gịnị kpana ya nwa amadi ka a na-ewe dịka m sikwuo ewere m ya dịka onye na-adị ekwu eme ọtụtụ ihe ọjọọ mana nke a gbara ọtụtụ ndị mmadụ gharị mana dịka ya nwa mmadụ ji wuru ozugbo nwa afọ Igbo mara ihe a na-eme gịnị ka o mere ya pụta na ọha nta akụkọ dị ayụyọ ya wuru ka o si dị ya ngwa Tekno emeela gịnị pụtakwara dịka ọtụtụ ndị mmadụ kwuru na gịnị na ojicha ahụ na onwe mgbe o mere bịa enwe ya dịka o nwere nsogbu n'olu ya nọ Mbi Franklin na gịnị ịnyanya onye na-emere gịnị na-agụrụ ya egwu mana dịka o si dị mana na gịnị ya nwa amadi na-asị na o nwekwara otu kaadị mana ọ ga-asị na nke a bụ eziokwu na ọ ga-asị na nke a bụ eziokwu maka na ọtụtụ ndị mmadụ na-enwere ihe ọbụla ha na-ekwu mana tupu m emechie ya n'ụbọchị taa m ga-agatụ obere ezumike dịka o si dị anyị alachịta n'obere ezumike ama m na unu mere gịnị everything na double ihe niile na-eme ya bụ ngozi ka m na-ewepụrụ gị ka kechi n'aka pastọ Ikechukwu Edom ka jide akpụ ofe eme gịnị ofe eme use mbot ka ngozi ka m na-atọpụrụ onye ọbụla ihe ọbụla ị na-eme n'ụbọchị taa ka wụ double ekpere gị niile Chineke ga na-aza ya double ihe ọjọọ ọbụla ị na-eme ya kwụsị ebe ahụ emekwela ya double maka na ntaramahụhụ na-abịa n'ime ya ga-awụkwa gịnị double ya wụrụ ka o si dị egwu ka anyị nụpụrụ nke si n'aka onye Phyno Olamide nke Rude Boy tinyere n'ime ya akpọrọ ya double akụkọ ọzọ m ji bịa n'ụbọchị taa akụkọ gbasara Juliet Ibrahim dịka a na-anụta ozi ya nwa kọpụtara na ya nwụ victim ndị a na-eme gịnị ndị a na-adakpu n'ike ịsụgharị ya n'okwu ndị iti ịma ihe ọ pụtara ụmụ nwaanyị ndị a na-alakwuru n'ike ma ọkwa naanị ụmụ nwaanyị ka a na-alakwuru n'ike ọtụtụ ụmụ nwoke ka a na-alakwurukwa n'ike ọwụ ebe ọbụla mmiri sụrụ gị rute ya kwụsị gị ebe ahụ mana ya nwa ada na-asị gịnị ile ya anya mana ilecha nwa ada anya ọfụma ọ dị gị ka ọ bụ onye mere gị na onye adakwuru n'ike a na-edeni ya n'ihu mana ya na onwe ya pụtara kwuo na gịnị na alakwuru ya n'ike nke na-awụghị ihe ziri ezi emekwela m ya ọtụtụ mgbe gbasara ịlakwuru mmadụ n'ike ihe a wee ezigbo arụ mana Chineke sọrọ ya nsọ Baịbụl asọ ya nsọ mmadụ na onwe ya asọkwa ya nsọ ụmụ agbara sef asọkwa ya nsọ ya wụ agwa jọgburu onwe ya na njọ iji ike alakwuru mmadụ ma ọ lakwuru nwaanyị ma ọ nwoke n'ike ya nwa Juliet Ibrahim echefukwala na o depụtara akwụkwọ nke ọkpọrọ gị Toast of Life ya wụ mgbe o wepụtara akwụkwọ ahụ ịgụ akwụkwọ ị ga-aghọta ọtụtụ ihe mere ịmana a na-asị ọtụtụ ndị na-ede akwụkwọ na-eji ihe na-eme na ndụ ha na-edepụta akwụkwọ gịnị ka ha na-eji maka na ị ga-abịa na-akọwa ihe na-ama ihe ị ga-akọwa ihe ịma maka ịkọwazie ihe na-ama ọla na ịkọwala gịnị aja mbele ya wuru ka o si dị akụkọ ọzọ m ji bịa n'ụbọchị taa akwụkwọ akụkọ gbasara ya Wizkid ọ kwuru na gịnị na onwe ihe gbasara ya na ụmụaka na-eji igwe ọlọrọ ọhụrụ na-anapụta ndị ọcha ego mana kama ihe ọ ga-ekwu na gịnị na ndị ochie nọbụ na ya music industry maka na a na-anata ozi
mana ka ọ na-akwụ ebe niile na ọtụtụ ndị na-akụ egwu bụzi ndị na-eji igwe ọlọrọ ọhụrụ na-anapụta ndị ọcha ego. Ọ bụkwa naanị ndị ọcha ka a na-eji ka anapụta, a na-ejikwa nke anapụtakwa ụmụ Naijiria, ụmụ afọ Naija a na-ejikwa ya anapụta ha ego. Ya Wizkid ekwula na gịnị na enweghị ihe gbasara ya na nke a, kama na ọ ga-asị na ka ha mụrụ ihe na nke ndị ochie. Ọ dị ka otu anyị ahụ n'ọla ochie na ihe a na-eme, ọ na-anụ ochie na nsọ, o so na ihe a na-egwu a na-agba. Ọ na-asị na gịnị n'ile ya anya na o nwere mgbe ọ nọ n'ngwụcha ọnwa naanị ihe ọ ga-enweta ogene 250,000 naira. Ile ya anya ịpụtakwa mba ha abịa kpọrọ ya na ụgbọala ya na-eko na-aga ebe niile, ya wuru ka o si dị. Mana tupu m emechie ya n'ụbọchị taa, tupu m emechie akụkọ nka, m ga-agakwa obere ezumike ga-agbarịtụkwa egwu.